Ozi a bụ ozi ụfọdụ ụmụ nwoke ndị nwunye ha dị ime. Ndị nọọsụ debela alụ sị ka m zie unu gbania na-akpụ ndị nwunye unu, ndị unu rigo elu tụwa ime ivedi ha, na ọ bụrụ ọsọ unu ga-afụ ya oge ha na-aga ịmụ nwa, na ha nwekwana abụrụkwanụ ndị dinta na-achụ nta, ha anaghị achụ nchi ka ọfọ mgbada ma ọ wee lee na onweghị ha ji ịga na ajọ ọhịa eme. Unu gbania ka unu akpụrụ ha ife dị ndị nwunye unu, ka nwoke enwekwana ike ha rute ebe ahụ ha hụ n'ụzọ nọ, ha hụkwa n'ụzọ ọfụma ma ife ha bịara ime. Unu arapụzili ya na ọ bụrụ evil forest. Ezie m ozi ji ọgaranya aga m eje, mana asị m bụrụ ajụ ga-bute ọgaranya na aka m adịrịkwa ya, maka na nwata bulie na ya elu ngwongwo na ngwongwo ya ọchie ya anya. Ezigo m na ozi eziri m asụ unu na-akpụ nyere na ndị nwunye unu aka. Ọ bụ ọkwụkwọ enwebe a na-ebe apụta bịa mara ndị wikoro ha eji ama nwoke ruo n'ụpụta. Ndị nọọsụ na-ebe akwa na-ayọ unu na-akpụ unu ndị nwunye unu tụwara ime ivedi ha oge ha dị ime, maka mgbe ụfọdụ ife unu ka nwaanyị ama nruche ya kpụta ya ọfụma, unu na-akpọ ivedi ha ọfụma. Ọhịa ndị nọọsụ sị ka ngwụ na ezigokwanụ m ozi anaghịkwa m onye ozi ka mbụ.